Ndị Igbo ekelekwe m ụnụ, ndewonu, ka onye chiri ya zere ndụ mmiri ndụ azụ, asụ m ndewonu. Enwere ihe m chọrọ ilebara anya tata. Ihe gbasara akwamozu n'ala Igbo. Kwado Oliver De Coque gụrụ egwu Morocco gụrụ egwu sị na ịmara ihe ị ga-eme mmadụ ka imere ihe ị ga-emere ya ma ọ nwụrụ na o mere ya mgbe ọ dị ndụ na-enwe ekele ya ekele. Agwana m my brothers ndị tọrọ m atọ ngwa ha sị na ma mọda ka dị ndụ, onye mara ihe ọ ga-emere ya mee. Ịchọ imechi ụlọ mechikwa ụlọ kịta, ịchọ ịrụ ụlọ nọkwa ụlọ kịta, ịchọ igbu fensị dọọ geeti dị mma mekwe ya kịta. Ọ bụrụ ọkụ echi mmadụ nwụrụ esi m na a ga-egbugbu fensị, a ga-eme nka ngwakwa ya ma famili so na eziokwu na mụ na onwe m ntụ m katịrị akatị just like mma m dị ya katịkwara aka, mana ka a na-eke ekpe ndụ ka na-ekekwe ekpe ọnwụ na ụmụ m. Ọ bụrụ na ha tuo mara ihe ha ga na-eme ha meme, maka ihe a na-eme n'ala Igbo kịta na-akarị ana amemgbe o ji sịkwasị akwa akwara onye nwụrụ anwụ ugwu. Ndị Igbo na-akwara ozu ugwu, ndị Igbo na-akwara onye nwụrụ anwụ ugwu very well, yes, mana ịgbara ugwu ị ga-akwarị mmadụ bido mgbe ahụ ọ dị ndụ kwabara data ugwu ha. Ị ga-afụ mmadụ nọ na hospital, ọ bụrụ na ị gaa na hospital ịfụ ndụ 20,000 mere ka ha nwụọ, asị dọkịta sị weta deposit of 20,000, 30,000, 40,000. Enwe onye kwere na o ji ego, famili ya, ndị ọgọ ya, ndị ikwu ekwe na ha ji ego. Onye asị nọ busy, onye asị ọ dị busy. Ịmara most of ndị Igbo bi Lagos, ndị Igbo bi Abuja, ndị Igbo bi Ugwu Awụsa, ndị Igbo ji bi ha chebe dị iche iche. The only time ha ji alike ịnọ village ọwụ na beri ya. Ana m agwa ndị na-abịa na be m ihe ya mgbe ụfọdụ ị ga-afụ mmadụ enwere ụbọchị ndị agba afa, nwee ụbọchị ndị arụ ọrụ. Ị ga-afụ ụbọchị iji arụ ọrụ mmadụ abịa sịgụ na biko na ọ chọrọ ka ị gbara ya afa, esi ewu na today ji sịgụ na o chiberi ya n'ọsọ ka ọ bịa nze that means ịdịghị ready. Ọkwa ya ihe a na Jizọs kwuru na Baịbụl mgbe anyị na-aga Baịbụl, so let the dead bury the dead. Ọkwa this kind of thing. Onye ọ gwara ka ha gaa ozi ọma, ka ha gaa jee ozi dị asụ, ka ọ gaa lie ozu, a sị hapụ ndị nwere ka ha jiri aka ha lie onwe ha, ka okwu ha wụ ka wụrụ ilu ka ọ wụ na onye nwụrụ anwụ ga-eli onwe ya. Ma let's call a spade a spade. Na nne gị ma ọ nna ahụ nọ kamgbe ụwa, ọ ịma na ihe ọma ndị mmadụ ji anya ahụ na-eme ka ndụ onye adị ogologo. Nne gị nọ kamgbe nne gị ma ọ nna ahụ nọ be ya na-eshi mmiri, ngwu dakpọchịa, no house, no building, no good food, no light. Nwebechi igoro apasma neba bugara mmanụ na village sugo were hụ ụzọ. Nwebechi igoro ya goro this small generator bugara mmanụ sugo were hụ ụzọ. Ụmụ solar light ya tirie na room ma tirie na compound sugo were hụ ụzọ. Mụ nne gị ma ọ nna gị nọ na village. Ọnwụzie itije street light, ọnwụzie na igbugharịa fence plaster wall, change gate, paint the whole house. Ego ndị Igbo na-akwafu na ma mmadụ nwụọ, ọnwụ na a na-enye ya mmadụ mgbe onye adị ndụ. Ọnwụ ike na-adị na Naịjirịa tụtụ, ọnwụ ike na-egbu ndị mmadụ ma na-egbu ndị mmadụ. Ịfụ mmadụ ọsụghị na ọ ga-eweta ego akpati 50,000, ọ ga-eweta ego mọchụarị, ọ ga-eweta ego mmanya. Ịfụ ndị ọgọ, ịfụ ndị ikwu, ịfụ ndị ibe ya kpụrụ na ma na-abịa. Mana mgbe onye a nọ na-akwa ọrịa, onye ọnwụ na-adị bizi, onye kpọrọ ọsụghị na ọ nọ na Lagos na enwe onye ọ ga-ahapụrụ shop ya. Igwe onye ọsụghị na ọ na-arụ ọrụ oyibo na ọ gaghị ama nkwe ya lata. Mana ọnwụ na enwuzie gị gwazi ọgago na nne gị ma nna gị nwụrụ, ọ ga-ebesịgị la. Ma ngwa na enweghị shọpụ gị na-ekweghị shọpụ gị mechiri emechi, eso na enweghị ga-ahapụrụ shọpụ, nne gị ma nna gị anwụzie, enwezie onye hapụchiri shọpụ a ọ mechizie dị shọpụ lụwazie. Ndị Igbo ofu onye jụrụ a na-abịa ụwa ọzọ, a na-abịa ụwa ọzọ, mana nke ha bịara abịa so mete mmadụ ma ọkwa ka isi mete mmadụ ka ọ ga-esi bịara gị ụwa ọzọ. Eme onye ga-eme ọbịa ụwa ọzọ taa ya afụfụ. Afụgo m otu nwoke mgbe nna ya nọ ọ kpatara ego, ọ na-eleru nna ya anya, ọ na-eleru ya na nna ya na-agbawọ, ya na nna ya na-ese. Mgbe ọ kpatara ego ọ na-eleru nna ya anya, ọ na-elekwata nna ya tagodo afọ nwụọ. Bịaziere ya ụwa ya ihe bịaziere ya ụwa stọbụ bụrụ dị ọkpara kịta ya nọkọta ya mere ara ya mere agwụ ya izi ihe ndị bọị na-eme ya kịta ya ọ na-efinishi maka gịnị ihe o mere ya n'ụwa mgbe ya bịazie n'ụwa ka ọ tazie ya afụfụ.
every time akpọ esi ya polisi ji ya ndị vigilant ji ya nke ọzọ o ji ba mmadụ ọgụ o ji gaa okeshọn kwatuo kanopi kwatuo ejido ya akpọ nye akadimianụ na-arụzi ya gaa n'afọ agwa ya na ọ nna gị bịara ọ ihe nna gị mere gị ihe mere nna ka ọ bịara wa ka o mekwara gị na so ihe njide ekwu ihe a na-abụ ka onye ọ na-akpachara anya ya ihe m na-agwa bụ eziokwu Chineke ọwụ nke cover everything with the blood of Jesus ihe na-agwa ụka ihe na-agwa bụ eziokwu Chineke ọwụ na nne gị ma ọ nna gị nọ ndụ ga-eleruo ya anya ọwụ na olu idiri ọkụ ọwụ na be ụnụ adịghị ma gaa ga-emeji ebe enweta ga-eji mejie rum kọmpandụ ebe nne gị na nna gị bi tinye ya ọkụ fensie ya pentie ya ha nwee longevity ha adịkwa ndụ n'elu ndụ nwee ka ị ga-esi mee ịma na neatness is close to godliness. Dirtiness na-ebute ọnwụ ike, dirtiness na-ebute ọya, dirtiness na-ebute uncomfortable. Mana dị neat gị luko fresh. Onye fụ ụmụnne ndị n'obodo Igbo ma oriri ma ha ori ha kpegoro na video call so na agụọ ịfụ ha dị fresh because ha nọgodo good environment. So ọnwụ na anyị ga-ewetu aka expenses ndị Igbo na-eme ma mmadụ nwụọ a ga-eriwe ṅụma mmanya biya mmanya ọcha bottled wine different drink covan ambulance mana o nwere ike onye ahụ mgbe ọ dị ndụ onye bukwere na moto ọnwụzie werezie asị ya na ambulance buru ụfọdụ were homa jeep ambulance buru mmadụ mana agazie ihe nga dekoreti most of nga ndị a na-akwa akwa na-anọ decoration a na-edekoreti nga ndị mmadụ nwụrụ anwụ nọ ike egbugbo mana sisi onye a dị ndụ enwebeghị pentiri kọma uru ma obi na ya penti kene chọrọ ya go na emotion paint ndị 4000 na were paint edi room ka the person dịgodo oke emeghe ya onye anwụzi emechichi ụlọ tibe nka ụfọdụ isi ha n'ụlọ na village asị nna dị ga-ewude ha ọ bụrụ na ịmachi gị mara mmụọ oge ha so nwe ihe dịka ịga ihe ụlọ na village iwewude gị eziokwu ihe ụlọ na village most difficult place wee ụlọ na village iwe gị na ụlọ na township nwe onye lere gị anya ha ya so ndị task force bịa ha so ụkwụ ụgwọ ala kwa ụgwọ nka setọrọ ha aga mana nke a ụlọ na village asị nwa mma nkechi obido n'elu ụlọ ọnwa m ka nọ emewe nshi obi esuwe gị imi ịghọtago ma ndị na-abịa achara aja mana gị na chi udo na mma ime ihe ndị kwesịrị ime n'ala ịchọrọ n'ụlọ bido ụlọ nwanne ọ dịghị echi so gbara oge lekwa nne gị lekwa nna gị lekwa ụmụ nwanne gị anya ọgwụ mgbe ha nwụọrọ itibe ibibe posta ị gaa na kọmputa so mere okoro adọrọ ka dị pichọ dị sharp enwe onye nke nwụrụ nọ ose nne ya pichọ onwe pichọ o sere nne ya mmadụ dị ndụ togudo lụọ nwaanyị mụta nwa ise gị nne gị pichọ for the first time nne gị nwụzie ị gachawazie ndị enyi ya nwaanyị nawazie ya pichọ ha sekara ebe ha gara okeshọn otu aka ji weta pichọ mmanya wee mee obituary mana mgbe nne ya na ndụ onwe ewe patikula pichọ o mere laji dosa emewe patikula pichọ o sere nne ma afọ ime enlargement nne ya nwụzie ọ gachawazie pichọ ebe ndị enyi ya nwoke ndị enyi ya nwaanyị na ndị ga-anata pichọ ha sere na okeshọn ndị Igbo unu enwezina mmadụ sọsọ mgbe ọ nwụrụ anwụ unu ebupụtazina ego sọsọ mgbe mmadụ nwụrụ anwụ inyere mmadụ aka mgbe ọ dị ndụ na mgbe gboo obodo na-atụkọta ego dị ofu onye akwụkwọ dị ofu onye ọ ga-amụ ọrụ dị ofu onye ọ ga-amụ ahịa onye ahụ alọta ọkpọrọ ndị ọzọ nyere obodo aka obodo na-aga ọfụma ọ wụrụ mmadụ nwụọ n'obodo akpọ omere ọra kpọọ aka ekpuchi ọnwa ọsụ akpọ ya ofu nama kpọ ya ofu ebula kpọ ya bute akpa rice iburu ọga nọkọta gị kee rice kee hapụga ndị mmadụ ga-asị na ọgwụ ego na ị na-eri ndị mmadụ enwe ndị ga-eri datin enwepụtara nweghị mere n'ụwa anaghị ekwu okwu ka a kwụsị ị na-enwe mmadụ n'ozu ndị Igbo ọhịa m na-ekwu ka a kwụsị ị na-enwe mmadụ sọsọ mgbe ọ nwụrụ anwụ mere mmadụ ihe mgbe ọ dị ndụ enweghị ga-emere mmadụ na ndụ obikakwu ọmadị ndụ kakwuo nka ọhịa m na-ekwu ndị ewonu eziokwu Chineke ka m na-ekwu ọmụ a onye oziofo onye je ndụ ka kụchiri nwa Chinabọrọgụ na ala osina na obi eziokwu Chineke na osi na-edeta n'ọta ka nsi na-ewetara n'ozi ndị ewonu ka m nkwụsịkwa ebe a